onye parish priest nke St. Peter's Church Nkweleọka Reverend Father Donatus Isiebue mere ka amata na ahụ na ọbara nke Jesus Christ bụ ya bụ ebe ndabere nke ofufe ndị na-eso ụzọ Kraịst. Reverend Father Isiebue onye mere ka amata nke a n'okwuchukwu ya iji wee merube ịdị nsọ nke Corpus Christi mere ka amata na Chineke nyere Kraist dịka onyinye pụrụ iche bụ nke ha ga-eri n'ụwa iji wee jikọta ha ọnụ ma wetakwa ọtụtụ mkpụrụ obi nso nye Chineke. Onye na-akọrọ anyị ihe gbasara okpukpe bụ Amaka Chibụzọ Okoye kọrọ akụkọ a n'uju. Soro ndị na-eso ụzọ Kraịst aka dịka ndị na-anara arụ n'ọbara nke Kristi ma sịkwa ha ka ha hụ mmadụ ibe ha n'anya na-enenyere ha anya na ịbịa ha nso mgbe ha nọ n'ihe iju anya nyelu ndị ụwa na-atụ n'ọnụ aka ma gbara ntamu na ntaji anya ọsọ ya na ihe ndị ọzọ nke na-adịghị ọcha n'ime Kraịst ma sịkwazịa na ha kwesịrị ebe ọbụla ha nọ ka ha na-ekwusa aha nsọ Kristi. Onye ụkọchukwu nọ na St. Mary's Anglican Church Nkweleọka bụ Reverend Canon Sunday Ike gara n'iru ma kwue mkpa ọ dị bụ mkpe ekpere na nchegharị n'oge dịka oge ugbu a. Reverend Canon Ike onye nke okwuchukwu ya gbadoro ụkwụ ebe nchegharị zutere ekpere sịrị na ọ bụ sọsọ naanị na ekpere ka a ga-eji wee tọrapụ mmadụ n'oru ma sịkwazịa na ekpere ga-edupụta mmadụ n'ihe isi ike na ihe ịma aka n'iru nke dị n'oge ugbu a. Ọ gara n'iru ma yọọ ndị na-eso ụzọ Kraịst gbakwazikwa ha ume ka ha kwudosi ụkwụ n'okwu nsọ nke Chineke ma hụ na ya bụ okwu nsọ nke Chineke bara ha n'ime ime obi ha n'ihi na ọ bụ ya ka ha ga-eji wee merie ọnwụnwa na ajọ ihe niile. N'otu aka ahụ na St. Stephen's Church Ifitedunu ka onye ụkọchukwu nọ n'ebe ahụ bụ Reverend Canon Charles Chukwura kọsịpụtara mkpa ọ dị mmadụ ị na-enyere mmadụ ibe ya aka ma sịkwazịa na ọ na-eweta ngọzi pụrụ iche. Reverend Canon Chukwura kwupụtara na dịka ndị na-eso ụzọ Kraịst na ọ dị mkpa ka onye na-elekọta ndị mmadụ dịka onye ọzụzụ atụrụ na-enegara ha anya na iduzite ha na ụzọ nke Kraịst. Ọ gara n'iru ma duzie ndị na-eso ụzọ Kraịst ọdụ ka ha bụrụ ndị nke na-ewere onyinye amara Chineke nyere ha wee na-arụpụtara ya ọrụ. Ekpere na onyinye pụrụ iche bụ nke kwanyitere aja misa na ụka emerubere n'ụbọchị nke taa. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.